ndị Igbo ekele m unu. Ihe onyonyo a ọ nọ n'ahụ n'akụkụ m bụ nwatakịrị nwa dị afọ 11 years. Mama ya na-edunye ka ọ ga na-ezu ori. Mama ya dunye nke mbụ ya ga-azụta 10,000, dunye nke abụọ ya zụta second one bụ 7,000. Ma ihe mere m ji na-eme vidio nwere ike ịhụ na vidio mana achọrọ m ka inyekere m ntị gị ka m kwukwo n'okwu ihe gbasara vidio a. Ọnwụ na ile nwatakịrị a na-akọwa ihe a, gị chọpụta na nwatakịrị a na-eme ihe a against his own will. Asị okenye a na-anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị maọbụ n'ọgbụ, mana ugbu a okenye ga-ahụ ewu atụpụrụ n'ọgbụ ka ọ mụọ nwa ga tinye ya n'ọgbụ. A sị na agụụ a na-egbu nwata n'iru nne ya, mana m ajụ ọwa otu a ka agụụ a ga-esi hapụ igbu nwata n'iru nne ya. Echetara m mgbe akwụkwọ ngụrụ mgbe a nọ na-agụ praịmarị skuul, otu nwaanyị mụrụ otu nwa ya zuo ori goro anụ n'ite ofe. Papa ya chọrọ ịpịa ya, sị akpakwala nwa m aka na ọ ga-akwụsị ma o too. Ụbọchị a gbagburu nwa kalakịrị na ụka mgbe ọ bụrụ hadin andrọba, ọ sị mama ya bịa atapụ mama ya ntị gbọsa n'ala na ọ mama ya dewere n'ọnọdụ a. Nke a bụ na nwata na-eme naanị na nne ya kwadoro ya ahụghị isi ya. Nke a bụzi nwata achọghị ime nne ya dume ya ga-eme. Tutu m ekwuchapụ ya nchọrọ ikwu na vidio a, were anya gị gekere ihe nwatakịrị a kwuru na dis vidio. Just were ntị gị ga ọwụ na igebe ya gekere ntị ka mee ya na live. Ọ nọ n'ime landụ ebe a na-eme mmemme. Mbụ onye? Antị anụ. Antị nke a? Nke anyị na-ezu ego ya? Okay. Mọmị m n'onwe ya sị ka anyị bịa na yaadị. Welu na yaadị sacha arụ banye mụlọ. Ya na onwe mụ na ụmụ chọọ ite akwa ọfụ antị anụ nwoke ọ na-abata. Fụ antị a ọsị m na ọka nje ezo si na mmadụ ezo wee bịa size m na ọka m yara ikwu na ọnya nwa bụ ezi m. So n'ọka yara ikwu na ọnya nwazi gị? Ọsị m na ọka nchepụtara ya akwa. Akwa onye? Akwa nwanya? Mba, akwa nwanne m nke obere. Okay. Ọsị m na ọka nchepụta ya na-achepụtazi antị akpọ. Ọsị m na ọka pụta ezo ọdịrị m aka. Mama m mapụta na-ajụ ka ebe ya wee na ọ makwa ihe na-eme m. Ọ na-ajụ ka ebe ya. Akpọrọ m jee n'ile ndị ebe a na-eme mmemme. Mụta bịa ba n'ime landụ wee kọwachazie elu ha. Ha sị m na anyị abịa Mọnde ebe 12. Anyị asị ha oke. Oluo Mọnde 2 akwụ anyị afọ Okay. ọkwa mama ebe ahụ wee bịabasị ebe ahụ. Okay. Ndị vigilante central. Okay. Nna oke o si wee mee? Yes. Fazụlụ ego yi? Yes. Oh no. Ka efe ị na-alụ gị ba? Ị na-arụ granọt ka m na-ere. Ị na-ele granọt? Yes. Idezizie granọt. Yeah. Well, ọ ka ụwa na-afụ. Ọ ka ụwa na-afụ. There are terrible people everywhere. Terrible people everywhere. This small boy, I don't know kid. He's 11 years old. My when I ori. Well, and the Madonna. Oh, this is just the height of irresponsibility. 11 years old boy. Eh? You see, I will, the essence of this is to make a public show of you. Very hopeless woman. Very hopeless woman. Ebeka papa ino? N'inland dog unu bi. Ebeka gowa bi. O doro m anya na unu hụrụ ihe onyonyo a. Na nke mbụ, nwatakịrị a anabataghị ihe a mama ya na-edunye ya. N'ihi mgbe papa ya gwara ya nke atọ ka ọ ga-azute ya si anaghị aga. Ya sị oge ọ bụ na ị naghị aga ekwukwala na ọmụnwa gwara gị. Nke abụọ, nwatakịrị a ji aka ya sọmiti onwe etu ndị vigilante ma ha gwara na a ga-abịa n'ụbọchị dị otu a abịa ya eburu onwe weta. N'ihi na ihe amama ya na-etinye ya na-ewute ya ezigbo mwute. Ị hụrụ ya? Ma na-ajụ nke atọ m chọrọ ka unu leba anya, nwaanyị a na-ezu ori bụ granọt ka ọ na-ere. Ma na-ajụ nwaanyị nke ọ gaghị ọmaha otu esi ere granọt, o ji wuru ori ka o ji ebiri. Ị hụrụ na nwoke lụrụ nwaanyị a lụrụ ori all this how many years ya na nwaanyị ya na onye ori bi n'ụlọ? Onye ma ihe ndị mmadụ ozugoro, onye ma ebe ihe na-efugasị onwe ha onye mmadụ. Chineke achọghị iji were ọnọdụ a wee gbaa ya afọ ụwa wee hụ na onye ụlọ ori ka ọ bụ. Ihe m ji emezi onye ya bụ anyị ga-akpachapụ anya. Arụ na-emezi n'ala Igbo na nne na nna ji aka ha na-etinye ụmụ ha n'ihe ọjọọ.
echetara nwaanyị na-akpọ nwoke nwaanyị ibe ya isi, nwa ya nwaanyị wee bata, mama emepe ọnụ gwa nwa ya nwaanyị ka ebe isi bata, ọ sị ya John nọ in town, ya gara ahụ John. Ya sọ ihe ma ọwụ mgbe ọbụla gị bụrụta onwe gị na-aga atụkara John, ị na-akụpụtakwa ya ego ihe emoda na-azụ nwa ya na-ajụ nwa ya, ị na-akụpụtakwa ya ego ka mgbe ọbụla gị bụrụ onwe gị tọgbọrọ John ya na-eri na-anụ ihe a ha nwụọ m. A mother in this era. Unu hụrụ to society anyị si wee bụrụzi ịgba ọtọ bụzi the latest fashion ịgba ọtọ. Nne na nna ga-ahụ nwa hairdresser like this kpọọ nwa onye ga-ekwulu ikwuo asị gị Christianity bụ arụ. O nwere nga Christianity kwadoro ihe a, o nwere nga omenala kwadoro dị ihe a. Ihe aba arụ na-eme n'obodo onye ọbụla ga-etinye ọnụ na-aba unu dị busy fight Christianity, the busy fight nwanne unu nwoke onye na-ekwenye ihe unu. Jisi m ike mana m ji otu ihe doro m anya bụ mkpụrụ ọbụla mmadụ kụrụ n'ụwa ọ ga-aghọrọ ya. Ihe rụtara ka ị ga-eri. Onye chọrọ ịma ihe mara ya ma ya na-achọ na ihe sọrọ gị. Unu hụrụ dịọra vidio nwata ntakịrị a na-atọrọ ka e nyere ụtarị si apịawazi onye tọrọ ya. The boy na-achụ ike ya dị. Unu hụkwara another vidio na nke a gwụrụ m ike gbasara ụmụaka na-aga akụrụ ụmụ ndị mmadụ. O si na o kwuolu up to 10 children. Ya bụ ụmụ nwaanyị na-achọ nwa, ụmụ nwaanyị buru afọ ime mụrụ, asị ekurula up to 10. Ajụọ ihe eji eme sị na-ekugara ndị na-eme oke ite. Ịhụnaka mgbe this our society na-celebrate ndị oke ite, enwe onye mere post sị the way ndị ọchịchị si ezu ori abanye n'ọchịchị, the next generation ga-echezi na ọnwa izu ori ka eji achị ọchịchị. And ọ ebe ọnọdụ na ugbu a the way eji celebrate onye si n'azụ ego a na-ebuli elu, ọ bụ isi na gọọmenti zoo igburu mmadụ wee nweta, imere oke ite wee nweta, celebrate gị na-abịa enye gị award. Ndị ụka ma ndị ihe niile na-enye award. Mmadụ nwaanyị ga-enwe ego, nwoke wee ego ga-enweta ego, onwe onye ga-ajụ otu si wee o mere ya onwe ogburu mmadụ wee ọkwado ike wee kwata ma mee ndị ụka kpọ ya nye ya award. Kamgbe anyị celebrate ụra ịbụ ihe ọjọọ arụ n'obodo, ihe ka ji mara na arụ aka alaba. Kama onye ọbụla nwere platform ga-etinye ọnụ ka anyị tiwe mkpu na-eme ya arụ ọ ga-akwụsị. Ndị mmadụ eji platform na-epromote ihe ọjọọ. Dibịs na-afight Christianity, dibịs na-afight ụfọdụ na-afight omenala, dibịs na-afight onwe ha. Ahụna na arụ a ga-akwụsị. Mana anyị aghaghị itinye ọnụ n'okwu. Unu chọrọ ịma unu achọrọ hapụ. Lee n'otu onye nwoke anya na nwaanyị achị tụtụrụ nwata ntakịrị nwere fuchọ. Nwa a nwere ike bụrụ the next Alex Obi iwu obi anyị na-atụ anya, the next Okocha. Nwa nwere ike bụrụ the next Flavor anyị na-ele anya ndụ nwa. Nwa nwere ike bụrụ the next anyị Dons. But unfortunately, mama ya agbabiela ya, destroy ya future and destiny of this boy. Na i were ha tinye n'ori. Nwata ntakịrị gaga suru nwa mmadụ ya ree enye ya 100,000. Ọsọ ozugbo 10. Eweta nwa ha esuo ya n'ikwe eji eme ọkụ ite ka mmadụ wee nwee ego. Unu ahụ na ndị dibia celebrity dibia niile na-akwụ ụgwọ na ahụ na aka gwara ihe ha na-eme. Ekpere mbụ na aka ga-akparacha ha otu one after the other one day. Ala Igbo abụrụzie ịkwafu ọbara bụrụ ihe eji aṅụ mmiri. Ala Igbo abụrụzie the land of terror. Onye kwuo ya site mmechi ọnụ the right thing mere no gawa. What goes around comes around. The only problem with it, what goes around enwezi transport o ji abịazi around. But one day transport ga-abịara ya bụ fuel come around. It will come to your doorstep. Yes, it will come to your doorstep one day. A na-akwafu ọbara, a na-ezu ori, gị kwado ya all life, gị na-eme ya ho, a na-akwado ya n'ụwaala. Ọ ga-eru gị aka. Ọ turn by turn. Biko were aka nne gị tụsara m ihe onyonyo a ka baa ihe ọjọọ ochi ka ọ laa n'ala Igbo. Ka ala Igbo wee dị mma. Biko agha m ichetara unu na agwara m unu ihe gbasara IDI, Igbo Development Initiative. Ihe ọgbakọ chọrọ ime idefile ihe ndị Igbo na-anaghị eme. Ọ ragburu onye Igbo nwere evumnwefu onwe ihe mana ịchịkọta aka ọnụ wee otu olu na otu rụọ ọrụ ọ ihe nyere anyị.
ana ekwesị mana ihe nyere ndị iro mana nyere ha na-etinye ọgbaghara n'etiti anyị ya ka m jide ndị adị anyị wee chịkọta aka ọnụ si na anyị ga-edevelop ala Igbo ha achọtala a very multi-inventors unu na-ahụbe the surface of the earth ha nọ underground one is already on the way nke rụrụ anyị a na-akpọ fuelless generator. This fuel generator, this guy rụchara tii ya kọma mee ya ihe ọ ga-eme that na the whole world onwe ebe ị hụrụ such kind of whatever achọghị m ịtụpụ ngwugwu a ga-atọ atọ mana na ị chọrọ ịmara details of this fuel generator na ihe ndị ọzọ a ga-achọpụta join ya IDI were nọmba nọ na ya chat ya demand ma ọ gị ga na website IDI www.idi.org gaa join ya register with $100,000 so $100 equal annual due $120. Then you buy your shares open up to $1,000 gị join ya gị soro bụrụ ndị gị na-eme ka ihe na-eme elelezi ndị ọzọ ka ha na-eme ihe soro gị ihe na-eme ọ bụkwa na ị chọkwara na isave ego na Nigeria the best way to save money is to buy a land or stock. A land ga-eme appreciate in time but stock ga na-enye gị ego income na-emekwa appreciate. Why not buy store na Ukwu Owerri egburu na ntụ kama mmadụ ga-ewere moto ya zụrụ moto 30 million zụrụ ala zụrụ stock then gị ga-akpọrọ ibe ntị gị na anyị nọ na-ere stock. I don't get involved in the market shop. People mark or get have been taken. They're all operational. All these places have been taken already. You can see on the other side too taken. This is the father of Sonto. If you remember the late Sonto, the father, they gave this shop to him in dedication to Sonto, shop R12B. That's for Sonto's father. And then here you are, the Douglas, and right opposite Douglas are the line of the remaining ones